Ndewonu, ndewonu, ndị be anyị. Welcome to my YouTube channel. Today we will practice one way you can sing Igbo alphabet for easy memorization. Tata anyị ga-eji egwu nke mbụ wee gụpụta mkpụrụ edemede Igbo iji nwee ike ị na-echeta ya oge ọbụla. A B C D E F G B W G H I I J K P Q L M N N W N O O P R S Sh T U U V W Y Z. Sing with me. Sing with me. A B C D E F G B W G H I I J K P Q L M N N W N O O P R S Sh T U U V W Y Z. Practice, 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 practice. Mụọ ihe anyị mụgoro. Practice. Nice one. Constant practice will help you perfect them. Daalụ. Ịgụgharị ya mgbe niile ga-enyere gị aka ịmụta ya nke ọma. Tell me in the comment section if it was easy or difficult. Gwazie m na comment ma ọ dịrị gị mfe ka ọ hịara gị ahụ. Ka anyị hụzie na vidiyo ọzọ ebe anyị ga-eji egwu nke abụọ wee gụpụtakwa abịdịị Igbo ndị a. Thank you for watching. See you in our next video. Bye.